Gọvanọ Chukwuma Soludo eguzobego otu panel banye anya n'ihe kpatara ụlọ jiri wee maa afọ n'ala n'ọdụ Igbo afọ ọdụ Igbo dị n'Ọchanja nakwazi ụlọ a na-alụ na DMGS dị n'Ọnịcha. Gọvanọ Soludo meribere ya bụ mmemme na Gọvanọs Lodge dị n'Amawbia. Ejike Abana wetara anyị akụkọ. Ndị so n'otu ahụ gụnyere Injinia Sir Victor Meju, onye nke bụ onye isi Koren na steeti a ga-abụkwa onye isi oche ya bụ otu, Architect Ikenna Ebo, onye nke bụ onye isi Nigerian Institute of Architects Anambra State Chapter, Town Planner Nwofọ Ben Obiora, onye nke bụ onye isi Nigerian Institute of Town Planners Anambra State, Surveyor Gabriel Okeke bụkwa onye isi Nigerian Institute of Quantity Surveyors Anambra State Chapter. Ndị ọzọ gụnyere Builder Kingsley Nweke, onye nke bụ onye isi Nigeria Institute of Builders Anambra State Chapter, MDCO Anambra State Material Testing Laboratory, Ọkammụta Ezeagụ Akolisa, onye nke bụ onye isi Institute of Structural Engineers, nakwa onye odeakwụkwọ Bụsọrọkpụ Ministry na-ahụ maka ewumewu na steeti a ga-abụkwa onye odeakwụkwọ ya bụ kọmitii. Ihe nlegara anya maka iwube ya bụ otu gụnyere ịchọpụta ihe kpatara nakwa ihe dịbu adị mere ya bụ ụlọ ahịa arụrụ na ọdụ Igbo Ọchanja Market nakwa ya bụ Centenary Building nke Dennis Memorial Grammar School ji wee daa, ma nenekwa etu esi wee wube ụlọ ahụ na ihe ndị ewekọtara ọnụ na ya nakwa ọrụ ndị kwesịrị ị na-eleta ụlọ ahụ anya na ihe ndị etinyegasịrị na ya ma wechiata ụsa n'ime mkpụrụ ụbọchị 20 ma ọ bụ izu ụka 4. Ka ọ na-ekwu okwu n'aha ndị otu ya, Injinia Meju kwere nkwa na ha ga-arụ ọrụ ha nke ọma iji jere ndị Anambra steeti ozi. Onye Chief of Staff nke Gọvanọ Maazị Ernest Ezeadri nọkwa na ya bụ mmemme.